nke a bụkwa akụkọ ọzọ gbasara marriage nke a mara m ma olukwe 1 year amara m o. Ịmala ife na-ewute m bụ na ụfọdụ ada adụ ready and jump into marriage. Ụfọdụ ada adụ ready physically and emotionally. Fada adụ ready even financially. Fa jump nye into marriage. Nka na-aba ekpebi ikpe nka na-aba gbasa. Ọ dịkwa ka anyị achọ age of this marriage o. Ọ dị ka anyị achọ age maka ife nke a karịa. Ka anyị ga-enye together. Ndị Igbo niile, good evening. Kekeme. Ihe m chọrọ ikwu bụ achọrọ ka itinye ọnụ n'okwu a ka na ọkaligo. I'm not dying in silence. Mụ na di m anyị bido from 2022 wee yiba na April March ending ka anyị bido wee yiba 2022. Anyị gidie pụta last year bi 2024 ọ na-ekwu okwu na ọ ga-eme ego. No, you may go. This year very happy. This year very excited. We may go na December 28 to 24. Then after I miss legal bound. After na January, take care in. Ndi mabuna ma digime. So and then now more. I remember now more nothing. I did last year been 24 where my body all. You want to we am for support to whom do na buy anywhere. And we can manage we are manage. So all any ka umusidi abido na mo pe because all about 2 years ka na we. So now that's all wa ona agakwa along the line di me change wezi ona as in oda ha dizi caring ebe ni also go me onwe ko beri yemme o si na nga akwụsị ọrụ a because ọ na-ega ifu na ọrụ a dị m mkpa na akpọ m ya ihe so mpụta na ihe and before you tell him na nga ebe akwa I am really glad asasili na year na-ebe na year before kwetasin bido kwọrụ ihe nwa bụ nyanwa na-ego onye nọ n'ime ego si nje ego nyanwa ji aka ego maka na enwe change so ọ na-egokwa na-ene ya n'anya na-asị ọkwa ihe anyị mma na-ajụ anyị kwara anyị wee nụba na-asị anọketezie mbata ọlụ late ọ bụ na alụ full day na ọlụ ọsị na-eke anọ morning ihe abata by 2 so but onye mụ na ya nọ abịara ọrụ ya ọmụsị mbiko ka nlụchiteli ya nye alụzie full day so na ya nwere aja afịa na je egote ihe ofe so ọ na-akpọ m na fuma netwọk ekwara ka mụ na ya na-agụkwu okwu so nye nwa abatazi mụ abatago nye nwa bụ ụzọ wee bata nkwa ka o mepekwara m ụzọ wee nwesị ya good evening ọzakwa m ekene nwesị ya ka ezi nwezi vigote ya iri n'abalị ọsị makwa na-akpọ m ka ebe ndebe fon nke ebe ngala nwesị agwa nọ mọrọ kwe ma shọpụ kwe ma ebe nna mụrụ ịkala ịbịa nụ ọkwụrụ okwu nsị agwa ka ya ga-elizi ọ tụpụrụ m ọnụ gba m nkịtị njụọ ya na ọ tụpụrụ m ọnụ emesịa wesị nke mmụọ a ga-eri nọ nke m bụ nke dị mkpa wesị ya nwụka ndị ndụ ya nwakwa nke ihe gị nwa ga-erikwa ọsị m na onwere na agwa ada agụ ya were 15 je were 15 na akpa nwecheta na ụmụ akwa nwa ngote na akwụ shọpụ anyị na afọ m dị akwa laiki ya dị akwa gotie ana ịrọ m dị umeanụ ego nwa amago na akwa ha gafere 15 nwesị ndị ndomi akịta ụmụike chineke kịta ọjọọ ka ọ dịnye m ego so nwere dị ego jedebe jelie ụmụ ofe obere ofe ọnụ nweje ma ya gara jelie dị ofe ọpụta fụ m ebe nne dị ofe si nke emezi na meli ozi ndomi ya nwesị ya na ụmụ akwa ngote mana achọrọ m iji ego a wee kwụọ ụgwọ na mụ amago na mgbaji ya sị m nwere ego iji ọsị m je were 15 ajedebekwala ya na wallet nwesị na mọkwa ihe ego m ego ka ezi ihe gbasara gị na meli ndị ma meriri ndị m ka ezi ihe ebuzi dị problem ọsị na ọgbọchagbukwa m ihe ọ ya agwa m kwuru m okwu nwere ego debekwala onwe m edebedu m ego na wallet jidesi ego ahụ ike apụta n'ụtụtụ ya maka anọ morning nkwadosi ọrụ nsị ebibe na m agawago ọrụ onye m gosi m were 15 ahụ ọ nye m maka mejizi wee bi ndị m were ya nje eme nne ya bụ nne otu na nne ya efio m wee chebe wee bata nwaanyị dị ime akwụrụ m okwu nwere iwe wee pụba nyewezi ụzọ oyi maka na ọ na-enu ka ịbịa dị na 1 nyewezi ụzọ ahụ oyi alụbeghị m ebe aka m nọ n'ụzọ ebe m na-aga ọkpọ m na fon akwụrụ m epike kọl bizie dị line ọkpọ ma dị m ekwu bizie dị line mesịa sị ka m pike ka ma ọ maka ego nwa nke o ji wee na-akpọ nka nnachi ite azụ ọsị m ka emeji ebe ụzọ oyi na-enye ya sọsị na agbe nkịtị si ya maka mụ na gị bịa ha chaba nke ụtụtụ ya biko ya gabala onwe ya nke ụtụ ya kọọ na ntị ngaba ọkpọ m ọzọ mpike ọsị nnachi ite azụ bịa kwachi ụzọ ana m atepeghị aka ọsị anụ dịka ihe a dịrọ ọsị m mụfụzi ya na shọpụ anyị
si abịaba na nna eche gị ịma n'eziokwu adị Igbo niile ịma nche na ọma abịa shop anyị ịma na o mesịrị bịa shop anyị Chineke ime amara bụ na nji wufu ife mfu ya n'ụzọ ana onwe ebe anyị na-eme treatment so ọsị m ga-ebute akpa m ka anyị naba ọsị ana ji eme gịnị ka ị ga-alụlụ gị na ya ọkwugide ọfụ na menyela iwu nsị ije shop anyị si abịa gị akpa m okwuru okwu ọ naba nnata dadi ọsị nwefuru ọrụ na m amụsị gị na mụ amụsị gị nwee dị ihe dịka mụ bịa ka m gaa ọrụ that was on Thursday dut na Friday bụ off nwesị ya agasigo m ọrụ aka ka m si gị ọsị m oke mgbazi enyi nkịtị oruo Friday ajịrọ m ọrụ nwesị ya dut na isi ofe Thursday ọ na-apụzi n'ụtụtụ Friday nwesị ya biko nye m ego ofe nye m ihe m ga-eri ego ihe m ga-esite ọsị m na nri ofe adịghị ofe anwa ka nri n'abalị Thursday ya nwa ka nri n'otu ga-eme efilie n'abalị nwaanyị dị ime olu Satọde n'ụtụtụ nkwadosi ọrụ na-apụ ọsị m ka ebe m na-aga sị ya n'ọrụ ka m na-aga ọsị m ka ihe ọgba m sị na m na-aga ọrụ ọkwalụ m aka pushu nso uche n'elu oche gbu iwu ime ihe na-agwa gị ya bụ ime 6 months kọsị ime 6 months bụ ihe m na-agwa gị o wee after set and done omesịsị ngabazi ọrụ n'ụzọ ka m nọzi ka anyị na mpa m bi n'ofu street n'ụzọ afọ ka m nọzi nwee fụ my dad nwee kọba ya ọfụ ka iru mụdụ ọjụba nkwasịali ya ọsị no problem ọ ya bịakwa jefụ ka anyị nọta mmiti ka ọ mara ihe ebughị problem ọ dị ka anyị na-adadị memesi fụsị afta ka anyị na-adadị mfụsị nya nwa agama ọ na-abụ weekend ọ gaba be mmịa dịka mmịa radụrọ mmịa nwa amago na that Saturday na ọ ya agabe mmịa ọ bụrụ nwere ihe dị dịka mma mfa biso je nọ na nke mma mfa je nọdụ mkpọ ya n'ụtụtụ Sunday nwesị ya biko good morning nke na-esi ya nsị ya biko na o nwere ihe idebe m ga-eri ọsị m mara onye ahụ bụ di m na-akpali uje na-ata ihe dị si ake nke bụ mara si na ọgbọsigokwa mmiri na-agwa m mụgwa nna m na ọ dị anụzi na mmụọ nwa na ọ ga-abịa mfụ maka hospital bills ahụ na ọ ga-abịakwa ebe were ego ihe o mere n'isi m na-enene ya na-ekwu na nke ntị ka o kwusie isi a ngo mefe ikwu ka otu ọkọ na ntị akpọrọ mezi nsị a olo Tuesday maka ọ ga Saturday ọ nata Tuesday abago m afternoon na-anatazi by 9 nwee batazie nkwu aka bụ na ntinye ike ka mmepe ụzọ bụ na akpụchie inside ọ bụ na ọ batago adị m surprise na ọ bata maka mụ afila nkwụta mụ na-enwesị nsogbu na onwe ike ọ ya nụkwu 1 week na be m ya na-esu aka okwere emepe ụzọ sugide aka ọ na-akwụ 11 maka bata m ebe 9 na-esu aka na dọ okwere emepe ụzọ so nwee kpọọ mma m na fon gwekwe na-ekwu ihe dị m na-eme sị m ka na ha na-agbarata dị na chi ejigoro ime ka ha bịa duruzie m ka anyị nabazie ruo n'ụtụtụ ya wee gbalụ ụzọ wee bịa wee kụọ aka pịa bel ọkụ ewetego ọkụ mpịa bel aka bel arụ nke inside ọpịa mepe ụzọ fọm dị na-ene m bata n'ime wesịa na mba m abatanye isi na-akụ aka ikwere emepe ụzọ ọsị m na ọ nwụrụ mmanya nsị mmanya ka ịma na nwunye gị gara ọrụ okwuru okwu ọsị m na nchọ ka ọ dị hapi nchọ ka mara eji anyị adị n'iru m kwụsị ọrụ a wesị anya nkwụsị ọrụ a kịta esemokwu mụ na gị na-ese na ọ ya akwụsị ọsị m na ọ ya akwụsị si no problem na m ga-akwụsị dị ọrụ a na ọ bụbụ na anya ọrụ a nkwụsị na ị ga-adị hapi ya na-ebi ọfụma no problem wee si na ya mma agaruzi ngwazie madam ọsị m kpoo ngakwa ọrụ gwa madam ma ghọta tụ ha nsi kwụsị dị ọrụ a eri nji kwụsị ọrụ a ihe nya ka ya nwee njọ ọ bata ọ ya tọpụrụ m nọ n'ọrụ onwe ya ọ na-akọrọ nwanne ya nwaanyị ka nwunye nsi eme na-akọrọ nwanne ya nwaanyị ọkwa otu ahụ ya nwa ka ọ pụtazi si m na ọchọzi ike ahụ gị nwesịa mana ọ ga-eche ka m mụsịa nwa ọsị m no problem ọ da-atụpụdịrị m ọnụ